Ndị ba ike nekwa mụ na-abịakwa m ka nsị abịa ọzọ biko na amara m ihe mmendo otu mata ya asa na nwere feel na onye ọbụla kwuo maka Christians na-akwele Christians bụ na-ego bigia. See, let me tell you something I don't know. Everybody has a price, but not everybody can be bought. Onwere onye na nwere price. Ono depend ihe iji nke gị wee mee. O depend ihe iji nke gị wee mee. Everybody has a price, but not everybody can be bought. I started this channel, for example, for fun. Onwere ihe dịka payment attached to it. This channel from day one, man, I'm building for fun. The mother shirt and one nay, man, I show shirt come nay. My first video, the crochet attack, and you wear myself on this channel. So we go back to high neck because video and video I've been in nature. Ikabaru share ya kwa onye ọzọfọ. Ibulonye Christian ibako na tanso nene video no nwe ya motane. Ine ejekwa no uko omenala bụ ụzọ eziokwu. Ebia nso no nwe ya motane maka na okwu unu na-ekwu adịna too much. Ọ dị na too much. Ọ is someone kia bene na che ịmụta ihe na makwa no mmadụ na mmadụ na-emekọ ihe. Mana biko ono bụ no si na dị mmalụkwa ama na first of all na anyị niile bụ ndị Igbo before anything dịka tradition wee bata. Before anything dịka religion wee bata. Anyị niile bụ ndị Igbo first and foremost. N'ụwa anụ anyị pụta even mgbe ụka na-abatabe. Onwe ndị na ha eme omenala. Onwe ndị ha bụlụli ndị isi ike n'obodo anyị gbapụtasị gị mba ikenye ndị anụ nwanne na ha anaghị eso anyị eme ha anyị na-eme. Go and ask ụdị ndị ahụ ka dị lue ma echi. So biko ka isi na-echekwa vidio kabaro ịtụsa ya ka onye ọzọ soro gị n'afọ ihe n'afọ na channel ya ka anyị nwere mgbe ọzọ. Akụ Zion biko message a achọm ka o ruo Evangelist Ebuka Obi ntị maka na once ị nwetara message a ọ ga-eruriri ya ntị maka o doro m anya na ozi ọbụla eziri anwụrụ ọkụ ga-erure n'igwe ntị. Gwa Evangelist Ebuka Obi na o mejọ n'ọtụtụ ndị mmadụ. Gwa Evangelist Ebuka Obi na o mejọgo a lot of people. Gwa Evangelist Ebuka Obi na ọ napụgo ọtụtụ ndị mmadụ nni n'ọnụ ebe ha si eri nri. Gwa Evangelist Ebuka Obi na some people apụgo na mmadụ maka n'ihi ya, and some people ewere gaa na zere mmiri maka n'ihi ya, maka na o mego ọtụtụ ihe. Evangelist Ebuka Obi emego ọtụtụ ihe. O mejogo a lot of people. Very, very well. Now, gịnị bụ ihe ahụ o mere? Ka ihe ahụ o mere? Evangelist Ebuka Obi imere ndị ọkọt ha agbazi aka afịa. Imere ndị occultic people no around that place in nwere ministry ha agbazi aka afịa. Ọ bụ ha arụzi ọrụ. That's the reason why ha ji agbago mgbe ebe ahụ nọ ka afọ na epụrụ ebe ahụ. Evangelist Ebuka Obi imego a lot of ụmụazị yahoo nke were nsiricha bread were panti enye nwa gacha mecha enu mecha na ọ arụzi ọrụ. Were pad enyi ya nwaanyị je gbuo ọgwụ ọ arụzi ọrụ. Ọ pampas ụmụazị atụfuru atụfu ha gara dozbi je chịkọtazi ya ọ arụzi ọrụ. Evangelist Ebuka Obi imego ndị dibịa agụ na-achọzi ịkpọrọ ndị dibịa village. Imego ndị dibịa na afọ na-asazi ha afọzi mmiri azi ha afọzi 1 cup of rice rie. Evangelist Ebuka Obi imego ndị na-atụ mmadụ na-arụ nsị ndị 419 a onye ọrụ na-ezezi onwe ya eze, onye ọrụ na-atụzi egwu onye ma nke mme na Evangelist Ebuka Obi abịa
ha da agbazi aka afịa. Ha da agbazi aka afịa. Evangelist Ebuka Obi imego ọtụtụ marriage kwesịrị ịgbasa taa ha dị n'udo. Maka na ofu onye nọ n'akụkụ gwọrọ ha were bebi na kekọta kenye ha ọgbaghara n'ime wee sị na ha ga-anọgide ọgụ nọgide ọtịda egbuo onwe ha. Imegu ya the two marriages wee kwuru wee ruo today wee stand ya ọgwụ ahụ wee ghasaa. Evangelist Ebuka Obi imego ọtụtụ ụmụ agbọghọ na-agba ashawo, ndị agbakiri isi na ashawo, ndị asụọrọ ọfọ na ana, ndị achụọrọ aja n'isi ha na a ga-agbagide ashawo wee nwụọ. Imego ha baa uru baa na ife bidoro gba ọrụ. Evangelist Ebuka Obi imego ọtụtụ ndị chọrọ ime travel obodo oyibo ha kwado chọgasa imego ha aga obodo oyibo. Tata ha na-eme ọfụma. Evangelist Ebuka Obi a lot of people bicha n'okpuru bridge ndị enweghị ụlọ inyechego ha ụlọ maka na mmadụ jere gbọrọ ha ọgwụ gbọrọ ha aka nkụchasị iwere ga ekpere wee begịrị wee kpesasịa ya. Evangelist Ebuka Obi a lot of people chọgoro nwa ekechiri akpa nwa ha ekechi maka ọnwụ na ịpụtara na ike dị ịma na ahụ adịghị gị. Ebe ịpụtara na ike dị ka ezi ka isi aga ọfọ si ọbịara igbu mgbuo onwe ya. Ebe isi na ekpere na mmadụ nwere ike ikpe ekpere wetụpụ akpa nwa mmadụ ka ebe iji agọzi ọfọ si ọbịara igbu wee gbuo onwe ya. Ha chụọ m n'ihu mgbo ihe lụta mee ha kpọọ iji ekpezi ekpere asa onye omenala. A lot of people chọgoro nwa ha ejego test ejego scam enenego ahụ nwoke ahụ dị mma nene nke nwaanyị dị mma but still nwekwa ha abịa. Iwere gị ekpere wee pesasịa ụwa agwọrọ agwọ n'ime ha kuru nwa kuru ejima. Evangelist Ebuka Obi enwego ọtụtụ sickness ejego labụ afụ ihe na-eme onye ahụ mana ihe na-arịarị onye ahụ n'ime ahụ ejego lab ejego scam ihe na-arịarị n'ime afọ apụta ihe na-arịarị n'ime ahụ agacha ihe niile emego test niile nwere ike ime ọnwụ ọrụ ọgwụ niile nwere ike ịnwụ still no way. Iwere gị ekpere wee kpesa ya ha gwara agwọ. Evangelist Ebuka Obi ọtụtụ ndị afọ n'irie ọtụtụ ndị kwesịrị nọ n'ụlọ akwụkwọ nọ n'ụlọ akwụkwọ itichekwa ha n'ụlọ akwụkwọ. Evangelist Ebuka Obi Chukwu ewerego gị sọ ndụ. Chukwu okike abịa ma the Almighty God, the Spring God, the greatest, who I used to fear. Agba fear ebe ana m atụ egwu. Oke mmụọ na-eri oke aja. Ewerego gị wawu Evangelist Ebuka Obi wee gwọọ ọtụtụ ndị mmadụ ọya. Ọya gara na hospital, ndị hospital agbụmụọ. Aṅụọ na mkpụrụ ọgwụ ogwe ha ana. Agba na injection ogwe ha ana. Emego lab no way. Ewerego mgbọrọgwụ na mkpa akwụkwọ no way. Mana Chineke ewerego gị wee bịa ha aka n'isi ha nwere onwe ha. Olive oil i nwere ike iji esi nri. Olive oil you can go to market and buy it were mere ude. Mana abụrụ na iweta olive oil nwee faith mana Chukwu ị na-ekperu wee kwubi ọgwụ esi Chukwu agụ nwa mere nyere mmadụ amamihe ewerupụta olive oil a. Chukwu achọ m ka i were olive oil a gwọọ onye a ebe mkpụrụ ọgwụ ekwe ha gwọọ onye a. Injection agwụnwuhe onye a, lab agwụnwuhe onye a, mgbọrọgwụ na akpa agwụgwụ ikere ka agwụnwuhe onye a. Ngwa achọzi m ka o gbuo ọnụ gị banye n'ime mmanụ olive oil a were agwọ onye ọya. Onye ahụ nwee faith a ga-eji ya gwọ ya ọya. Onye ka ndị mmadụ ji wee sị na olive oil ada agwọ ya. Enwere mgbe Evangelist Ebuka Obi si na olive oil na-agwọ ya. Ana m ajụ unu, ihe ahụ ihe ọjọọ Ebuka Obi mere
ihe ọ bụ ihe ọjọọ mere duto ndị ọkọtụ ekpere ị na-ekpe na-arasasị ha brain ekpere ị na-ekpe na-enye ha nsogbu ekpere ị na-ekpe gwa ha fụrụ ụzọ ị were gị ekpere kpesasịa ndị a brain. That's the reason why ha ji wee jee wee na-eyuzu nwa amadi a wee na-eyuzu ya wee na-akwanye ya n'ọkụ ya kọgheribe ihe ọ na-akọgheri. Ọgbọ pụtara si na ya na-ekene ndị omenala ha for donating 200,000. Just 200,000. Plan ego ole ka ị gbanata? Common 200 plan ego ole ka ị gbanata? 200,000 ọ bụrụkwa plan iji na so ya so ọ bụrụ na egbu egbu so 200,000 ka a ga-edonate gị ndị na-akwụ gị n'azụ. Ziara m Evangelist Ebuka Obi one more thing. Where the kingdom of God suffereth violence, and it's only violence people will take it by fire by force. Now after all, the Bible, God instructed some people to go and buy some people, buy their enemy. Even to today, is like an walk. Why Evangelist Ebuka Obi here brought peace? That's the reason why people will lose this election. Because Tinubu take it by fire by force. That is the word of God. Bible says the kingdom of God suffereth violence, and it's only violence people will take it by fire by force. Some pastors who they preach, there's also peace. And then when war, sometimes war do what to your enemy. Or do you know that I'm not peace, what to defend yourself? Give war to people that need war. Bible Makama, no don't didn't the Chorudo, or one I didn't the Chorawara. Or you're not sure if it's left go be yeah, war. Abura Mehe. Abura Mehe. Or you cho war, near war, or you cho peace, near peace. Yes, I'm telling you the truth. So I'm going to get that they were born again Christian does not mean the man can against no. Of what is in the Bible is in a Amago Rasada Guton outside against Uncle Waragiano. Oh, Nagumago Rasada turn on that side there. Negi Mago Rasada. Tọnụra sara maka na ndago mago ora ịmagwara nna gị ngwongwo na ngwongwo ayochie gị anya maka na akwụkwọ nsọ gwara anyị honor your father and your mother so that your days will be long. Mana ọ bụrụ your enemy mago ora sara dị a iwere ọkpọ iwere ezigbo ọkpọ pịawa ya as a pure uppercut like this You wear up a court to Eba, you wear as target Eba, you wear Eba. Or just meet a dentist. As you know who will die, it was Yanka, Eba. A chofu on Romayo. Reason why Meheji Eba Oba, I'll sponsor what I got on a Mehe. Sorry, I got an Amara, Mehe Boba. We are not doing the right thing as a Christian. Can do the right thing. Mmadụ mee gị ihe file no nwere eh? Kpọọ police kpụrụ onye ahụ. Jail court. O bute ya nga tụọ ya nga. Ọ bụrụ mmehie ka ọnwụ. E nwere esi na Reverend Father one Reverend Father tụrụ one boy nga. Ọ na that boy metere ya nga ọ gaa nga. E nwere ede ebe ahụ. Unless the boy your biko si gbaaria all the boy your biko mmadụ mejọ ọgụ ya ọgụ gbaghara onye ahụ mmadụ mejọ ọgụ ya osi no way intentionally na akpacha anya gbaghara onye ahụ mana mmadụ mejọ ọgụ feel no right ya no way he ga-eme. My brother, go and call police. Igbo police, take him to court on why you beto ya nga ọ bụrụ mmehie is not a sin. All the Christians mere mmehie ji abawanye ụba. Yes, all Christians cause there. Magana oye me let that person face the law. That person should face the law. So that onye ọzọ gara imi anụ. Ka onye ọzọ nọ n'akụkụ gara imi anụ. Abịa sị gị ọkwa ndị ụka nchegharị, ọkwa ndị sị na ha mee nchegharị, na ihe ọ na-eme, o nwere obi ọjọọ. Mana mgbe onye ahụ na-eme onye ahụ ihe ahụ, unu afọ onye ahụ nye onye ahụ advice. Mgbe onye ahụ na-eme onye ahụ that thing, unu afọ misadvisor, unu agwagwuna onye ahụ ihe na-eme adọkwa mma.
maka gịnị repercussions maka na onye afọ na ya mere nchagharị ka ya gbachi nkịtị no ọ bụrụ ebe a bụ gwara anyị n'iwe abụọ na gị Christian does not mean na ị ga-apụta mmadụ anya oge ntị n'isi gbachi nkịtị no mgbe na ebe ụbọ na gị Christian bịa ka nwere ma bepụghị onu ka ị nwụọ ọnụ everything dị na abụrụ peace e nwere ihe eji war eme nwee ihe eji peace eme ijide Baịbụl n'aka nke a ijide mma n'aka nke a onye chọọ mma enye ya mma onye chọọ Baịbụl enye ya Baịbụl ha cha niile na-arụkọ to the glory of God uru eprisiza ndị mmadụ oge ọbụla nọrọ ụta ka a na-emegbu gị unu emesina n'ọdụrọ mma give war to person that need war give peace to person that need peace ọ dị n'akwụkwọ nsọ udo ga-adịrị ndị chọrọ udo ọgbaghara adịrị ndị chọrọ ọgbaghara ọ dị n'akwụkwọ nsọ udo ga-adịrị ndị chọrọ ịchụ udo abịaghị ịchọ ọgbaghara ọbịa what are you telling me isi m na maka na we Christian no iji ụwa da emediri ya iji ụwa da emediri ya onye chọọ wụọ ịnọrọ onwe gị nye ya wụọ onye chọọ udo inye ya udo mana achọ n'okwu as a Christian achọ n'okwu mana onye chọọ gị okwu si na onwe gị ga-eme nye ya wụọ nye na person wụọ iji ụwa were na ozi ọma zigara na Evangelist Ebuka Obi ọtụtụ ndị pastọ ga-esi n'okwu amụta ihe Ebuka Obi onye ọbụla mere ihe dị against the law let that person face the law that is the right thing ọ ga-agachu ya sign mana ọ bụrụ ihe hapụ ya ị mara gị Ebuka Obi imefe go you're not doing the word of God Akụzayon make sure na ozi a ruru Ebuka Obi ntị Akụzayon make sure na ozi a ruru Evangelist Ebuka Obi ntị make very sure ana m ayọ ga-asa ayọ make sure na o ruru ya ntị ka ndị some of the Christians si ebe a mụta ihe ije ụwa ọ bụ ije ụwa maka na onye a wee Christian unu na-emezi ahịrị like who does that? Ndewo.